ndị Igbo ekene kwa m vidio anụ m na-eme ugbu a ihe gbasara ndị Igbo, so ọ na okwu anyị ka m ga-ekwu ya n'olu anyị, olu ndị Igbo. Ọkwa ihe gbasara Nnamdi Kanu. A ma ekwu okwu maka ihe mege na Abuja taa, ebe a na-ekpe Nnamdi Kanu ikpe. Ọ na m nọtụ ma na-ajụ onwe m sị, enwere ihe ndị ọzọ ma m amarụ? Enwere mkpebi enwere m amarụ? Ikpe a ikpe gị na Abuja taa a na-ekpe Nnamdi Kanu, ele ebe ji ya aga, ele ha chọrọ n'ime ya, ele mkpebi ka enwe, ele ebumnobi eji ekpe gị ikpe a. Ka ha ga-eme achieve, ka ha ga-enweta n'ikpe a ikpe gị na Abuja. Mụnwa asọpọtụ ikpe gị na Abuja. Na 2005 oge Obasanjo enwere similar situation. Onye izizi m na arrest mgbe awa Saidi Kubo, ngwa onye abụọ m na arrest ebe m na-agba bọọlụ. Emecha ma arrest Frederick Fashion, mecha ma arrest Gani Adams, buru anyị chapụga Abuja na-ekpe anyị ikpe for treason and treasonable felony. Anyị anọ mgbe o rukwe mgbe a ga-ahapụ cha ndị ọzọ jide m nọ extra 1 year and a half before a hapụrụ m. Mana ikpere ikpe anyị anọ kwuo okwu similar things that time. Mana taa asịsị na terrorism. Fine, terrorism. Ihe mege na Nigeria taa, ọsọ Nnamdi Kanu mege ya. It's not terrorism. Ihe niile egbuge n'ugwu Awụsa, from Maiduguri to Zamfara to Kaduna to name it, the entire North Central, we get the same. Ọkwa terrorism mege ya. Gbugo onye ọbụla, ma ndị uwe ojii, ma ndị amị, ma onye ihu ma onye azụ. Ọkwa ebudege ndị a over 10 years now. Mmadụ ole n'ime ha ka ekpeghị ikpe na kọọtụ Nigeria taa? Ndị Igbo nwụrụ aka m jụga ihe ndị a. Mmadụ ole n'ime ndị a ekpeghị ikpe taa? Nke onye Yoruba Sunday Igbo, nke ahụ na-eji m egbe manụ n'ọnụ ihu na-eso ya na-agba ndụ mmadụ, ahapụ ya. Ele ebe ekpeghị ikpe taa? Ọwụsị onye kwugo okwu na redio, ụzọ onye a na-akpọ ikpe terrorism. Kedu ebe ndị ọzọ nọ? Ọhịa m na-ajụ. Asịghị m na ekpe na ikpe terrorism, fine, kpewe ikpe. Kedụkwanụ ndị ọzọ n'oge ka anyị ncha anyị anụ mkpọrọ ahụ ugbu a ekpere anyị ikpe the same offense, the same time. Ọwụsị selected injustice ka emeke now na Nigeria. Ọ na mma mụra ana m ahụsị ya ọfụma maka ihe a ọ na-eri m nri n'ahụ. M sị na ya m na-echu m na-echekwado ya. Ụdịrị asọ ụsọ ya nwa na-amụta nwa na-apịwa ọnụ. Anara ofu onye oru azụ, anara ndị oru niile azụ. Ndị Igbo elee ihe mekwa n'ụdị ihe a? Onye ọbụla na-emechi ọnụ gbapụ, enweghị na-ekwuzi okwu. Ndị kwanụ bulitere keesi a na-ekpe senior advocate of Nigeria align up ndị Igbo senior advocate, fine. Ka anyị kọrọ na akụrụ na agbalịkwa o senior advocate unu agbalịana. All these SBs niile a etadaga emega set na court. All these SBs niile a emega admit unu nọ nga SBs ọkwado ya ka a ga-eche enye judgment. Ka mgbe jọji gaji ide judgment ya ga ebe ọzọ ga were ihe ndị o ji ede ya. Ele ebumnobi unu, ele dị unu cheke ka ọnụ ka ịkpọpụta nwanne anyị ka a sacrifice ya. Ele ndị butere atụmatụ ikpe aza. Aghọtara m na-eche ma enwere otu unu shiri nwee mkpebi na Abuja ebe ahụ a na-enwe onye mmanụ, because aghọtara m ha na-eme ihe a. Ọ ka achọga ka ha na-achọ ka okay fine ka sị na ikpe mara ya ikpe mazi ya ibido
anyị bidozie yọwa ayọ ayọ ahụ anyị na-ayọkwa n'ugbu a anyị ga-ayọ ugbu a ma ikpe mmanya ọwụ mgbe a ga n'ụlọ anyị hapụzie ya mgbe ahụ mgbe a sị ikpe amago ya anyị ọzọ ayọ ahapụ ya gwa ya ga ahapụ ya na ihe ndị Igbo dị sọpụzụ ịpụta ime taa bụ isi na mba aga ekpe nwaanyị ikpe ọwụna asị a na-ekpe ikpe sị kpewe onye ọwụna kpọpụta isi nta enwere mgbe e gidoro onye isi Boko Haram chetara ebe a ga-aga zuo ya bụ na gọọmenti lọji Borno steeti na Abuja gọvanọ ga-azụrụ ya mgbe ahụ na vice president taa ile ihe wu onye mmeta ha na ndị Igbo ụlọ ụgwọ na-akpụchi ọnụ pịa enweghị na-ekwu okwu enwe onye Igbo na-azọ nwanne ya ọ weta ya ka egbuo weta ya ka egbuo ele ihe ọjọọ Nnamdi Kanu mere na Naịjirịa taa na-enwepụ onye mere ya mpọ na-enweke ndị niile agbụrisiga ndị mmadụ ọwụ terorizm ka ọ bụ elekọta ebe ha na-ekpekwa ha ikpe ọ na m nọ ma na-ajụ onwe m sị enwetara ebe ihe ndị a enwe ihe ha hụ ka nna na-ahụ onye ọ bụla emechi ọnụ mgbe ihe a na-eme na mbido akwụkwa m onye pụtara mgbe a na-eti mkpu ya echetara m ebe a nụnwa ka m nọ about 8 years ago na-asị na mmiri ya na-ezo na-akpọrọ izo na ya ezowe n'ala Igbo na ọ ga-amụ nwaanyị dị ime magba nwa o bu n'afọ ya ka m kwuru ya wilu m tụrụ mgbe ahụ ọ tara sut ka m ga-echi m kwuru okwu a si na ihe niile a na-ekwu n'ala Igbo na-eme gburugburu World Igbo Congress ele ebe unu nọ taa ndị ahịa agwọ nọ n'akịrịka ele ebe unu nọ na ele ebe agwọ unu na mụ nwa nọ na South East for over 20 years now enwe ebe m gara onye nọzi bi na Amerịka na-ebi ha n'ala Igbo pụtasị na agwọ nọ n'akịrịka na-akọsọ ụgbọ aghara ugbu a ọ gọziele problem Nnamdi Kanu sọ Nnamdi Kanu a na-atụrụ anyị godu Nnamdi Kanu ndị Igbo ma Igbo politicians ga-eso a ga-eso na-atụrụ anyị ha aka ha nọ na ihe a ndị na-atụgo ego a na World Igbo Congress adị sọpọt ịtụrụ anyị ha gwa ya o ji wụrụ na Nnamdi Kanu onye ọnwụ na-emechi ọnụ enwezi onye na-ekwu okwu ka esi akpọpụta ya dowe na ebe ahụ na-ekpe ya ikpe kedu ihe ọjọọ mere unu ncha aka unu na-anọ ndị Igbo adịghị sọpọt ikpe ikpe taa to be very honest ka m kwukwa eziokwu ndụ mere my feel na ekpegede ikpe na ihe gbasara Nnamdi Kanu bụ Ejiofor onye na-azado Pastor Ejiofor na lawyer Ejimakọ terrorism treason and treasonable felony awụghị eji egwu onye na-anọ si na-ewo si na advocate of Nigeria ewere exhibit na-apaịlụ ka e mere ebe admit gị nọ ọ wee mecha admit ihe niile a ke ihe ị ga-eme judge na-ede judgment ya sị how many senior advocates of Nigeria kpere ikpe ka m hapụzie SBS a ka ọrụ ihu ya ka m ga-eche ede judgment ọ gịnị ka mere ha gịnị ka fọtọga ihe a aghọta m ihe ebe unu ga-aga ihe m ji ekwu ka m kwukwe ya olukwe a ga-echeta na m kwuru ihe dị otu a aghọtaghị m ihe unu mere ọwụ ekpecha federal gọọmenti anyị ọgịdị kamgbe echi ege ha ntị the judge na onwe ya ama even without evidence without SBS ndị a na gọọmenti chọrọ ka a convict ya even without ihe ndị a the body language federal government eshogo na ha chọrọ ka a convict Nnamdi Kanu otherwise ayọgide na-ekpegide ihe nọ n'isi ya ayọ ekwe ha anyị ga-enye aka si pụta nwanne anyị ka egbuo anyị ga-eso na sọpọt ya because ihe mụrụ unu megide unu sọpọt ga ya ọ convict ya ugbu a anyị ga-aga isi ngwa biko hapụ ya a ga-ahapụzikwa ya because the moment a convict ha na a sị na ikpe ama na onye a ekwe chenjikwa na ihe bụ n'uche awụzikwa otu ọ dị anything can happen ịmaghị ụdị conviction na-adịbụ abịa a sị m ekwukwe ke m obi ka ọ sa manụ mma enwere meeting ụnụ na ha nwere na Abuja assurances ha nyere ụnụ eji ekpe ka ikpe ikpeazụ a otu a ka esi ekpe ikpe treason and treasonable felony solution ya political solution ọ bụghị ha na-ekpe na kọt ikpewe ya na kọt ihe gaji ịhụ ebe ahụ ị ga-ala ike ya
ọ gaghị efefe ọgị ihe na na-emeta ọ gakwa efefe anyị ọ gakwa efefe ndị Igbo ka m kwukwe ya ugbu a olukwe mgbe ọ ga amasị akwa gwara m ụlọ agwa amakwa ebe ndị anyị hapụrụ uche amakwa ebe ha na-aga anyị adịghị sọpozi were nwanne anyị nwoke kpọpụtara ha asa ikpe gị aka ụwaziri Kanu ọkwa n'ime ya asị m ka m nkwukwe ke m taa ka anụkwa olu m ọ bụsakwanụ ndewonu